ọ sị na mkpa tinye ite mkpa ka mkpa pụta mkpa obulite dọna ọka aka mkpa bụ ihe mmadụ na-achọ ime ihe na-echu ụra ihe ọ chọrọ inweta ihe a chọrọ ka ọ mee ihe ọ chọrọ ime ihe na-abụ mkpa na-achọ m ego nke ahụ mkpa achọrọ m ịlụta ụlọ nke ahụ mkpa achọrọ igote ute nke ahụ mkpa achọrọ igote ite nke ahụ mkpa ihe ị na-abụta mkpa na-ene ọnya anya n'ihu na-echere ya aka mgba ka o gbuo o wejidezi ego oru ego ejiwe egote ite ejiwe esi ofe ite ekpuru o ji esi ofe wanya o wee na-eche ka nkachifuo ka jee ekuke jegota ite ma nkwukpo jigote ite ọfụ ejiwe esi nri oruzie n'abalị ya bụ chifuo o jewe afịa jegote ite akpị gba nwa ya na-abi akpị gba nwa ya na-abi onye na ihe o jikwa ya chụ ije afịa bụ kọbụ ise ma mkpụrụ ego ya nọ o chara ije gote ite a akpị wee gba nwatakịrị n'abalị otu echi akpọ ya gaa ebe a na-akị ọgwụ akpị bụ na mkpụrụ ego na-eji akị ọgwụ akpị ọ gaghị asị arụmama na ego a m ji wee ego mmeji wee gote ite maka na ihe ka mkpa adịgo ị na-egote ite ma nwa gị na-anwụ anwụ ihe agbazi kịtị ka ihe akpị ntọgbuo ya mkpa dị mana mkpa ka mkpa adịgo kịta osigo rotuo ya ife na aka ibi ya eme ife na aka ibie mkpa ife onye na-achọ ịgụ ụgbọ anyị ọ ga-eji na-akpagharị ikuku wee butuo n'ụlọ bie n'obodo ruzie na ala be ha hụ na n'ikuku zie ozi na ikuku bịa butuo n'ụlọ bie rekarị ma gbamgbam osisi wee luo wee wune eziokwu ụnụ ya niile ikuku ebulugo ihe sekasịa ya segosi osisi mebicha ihe dị n'ime ụlọ bie na mmiri zo onye jizi igo ụgbọala ahụ chọrọ igo onye bịakwazi ije go osisi chọọ ndị na-akụ gbamgbam chọọzi iwe nke ebi n'ugbo ji meta ego afara obele onye ego nwezi ihe ahụ chọrọ igo mbụ mkpa abịago kwelu nkwụ mkpa nke ọzọ chinyelu Emeka John bụ onye Abakaliki Emeka John bụ onye Abakaliki ọ sị na